Very clean. How many steps there? Step with about 25 steps. 25. Kabu one arena na two. Can I have a million? Million can upon Nnolu. Nnolu. Okay. Million I just saw. Million now boy. I saw on a walk. Yes. A million Nnolu kind of wadan. Million now saw. Yeah. Alright, that's be fair na dini address. I know that so many of you will be asking where are we. This water is called Nnolu in Igbo language. Some people refer to the water as a magic water. Because the water do so many things. This step is count 28 steps. So before you get to the water, you have to pass through 28 steps before you will get to the water. And it's a water fall too. Are you getting me? So if you are watching this video, please make sure you are sharing it. For those of you that doesn't understand the Igbo language, I say let me explain it to you small before we proceed. Thank you very much and God bless you for watching. The river is located at Okija, a town called Okija. On the record, this water is very powerful that so many pastors even went there to play, and so many reverend fathers usually go there to pray as well. Even native doctors, anybody can go there. Wow. They don't have particular people that go there. But this man that with red cap is the chief priest. He is the one holding the staff of authority to the water. Yeah. So watch the video to the end so you can be able to understand what the video is all about. Nagazi. Ebe no bo mmiri Nnolu. Mmiri si n'elu. Na una afu go n'ụdị mmiri a. Mụ na-aga ebe a kịta. Before I were ekpebezi ya ekpele. Iwe ya adịkwa n'ọkụ. Mmiri Nnolu. Ma ego ni bro. Hey. Ogumwa. Kada na kusi kwa dela. Oh, you're I can't do one more time. Every year. From January to December, now for very clean. On media and upon media effort.
onye na-atụ na ụtụ na-enye ha nsogbu pastọ nke asaa na ndị pastọ na-abịa ebe a na-ekpere ihe a mmiri nwere ugwu mmiri ọma nkụ ntiri elu otu nwoke otu nwaanyị gbara one girl bịara nke nwoke wee sị ogbe ya akụ enwe ebe ndị ọtụ mmagbara tupu January to complete 8 months nwoke asị ya ha ụfa ya ji asị na-agbara adị ihe n'ezie ọ dịka ihe adịghị ezi ogbe wezi ya gịnị onye nwa bụ otu ka asị na-agbara okwe na-agbara ọtụ m ya ekweta ha mana ndị mmadụ na-ekwu ya mana nwaanyị n'ogide bụ January to onwe onye si asị n'ogosi na aka adị ya oge mbidota na mmiri a wee tụọrọ ya 2 months ọṅụṅụ dịgba nkwụ ofe ọbụla si ndị na-esi ike ndị ahụ ịrụ na bụkọ mba esi na-agụ ahụ ebe a ndị mmadụ ndị si na ụmụazị na-abịakwa ebe a ịwụba akwụkwụ ya mgbe na-akwụ ụgwọ nke bụ eziokwu ebe a ịfụra mmiri ahụ ememe n'ite ndị pastọ ka anyị na ha na-atụ ya azọ nọrọ mmiri be nna anyị ede ya ọ bụrụ ihe mmiri a na-abụ ihe mmiri a na-abụ anyị gaba na-azọ mmiri anyị azọ ya abịa anọ mmiri onye ma ntị na ebe a na-ayị iwu na mmiri bụ nke anyị na mmiri a nwere usoro ejikwa ahịa ya ọ dị ire maka mmiri a nwere nsọ Jizọs ọlọ na mmiri anyị a ka ike ahụ ewu eziokwu mmiri anụnwa bụ nwaanyị nọ na nta anaghị adị ya ọ sị ka ọ bịa ebe a ka ọ bịarụ all my fans and well wishers ekpele ịghọta ịchọ ịzọ ntaatị okpu ehi akụ enwe ebe nọmbịa dị na that street kwọọ ya ọ bụkwadị ịchọ ka ọ kpọrọ ibi ebe a ọ kpọrọ ibi ebe ihe ibebe ebe esịa mana ọ bụrụ ibi ebe a tesịalụ ya ekpele ọ gaa ọ nechọra ọ bụrụ ịgwọ ọgwụ nwa nwata egwu ọ nwere saịdị ife ebe a ka m na-abịa ekpere ndị mmadụ ekpere n'ụbọchị taa bụ onye ọbụla na-abụghị na n'olu ihe ọbụla sị na ọ bụ mmiri a na-arụ ọgwụ ndị na-azụ ahịa na-edechara ya na-ekuru mmiri akụ ya ebe ya na chọọ ha na-apụta isi nwaanyị ya amụghị nwa na-ebe ọ bịara na-esi ya tere okwu ya ṅụọ ọgwọ ya ọya ndị mmiri a na-eme erika ndị mmadụ ọ si je mmiri eru ndị mmadụ apụtasị aja gbata mmiri na-agbaghị ogige ha dị ebe a na-agbalị ya ọgwọ ya obu ha baịbụl dị ebe a na ihe niile eme ekpere m n'ụbọchị taa bụ na ndị niile na-arụ ụlọ ọrụ na mmiri a na-akpọ Nnolu ya nkwọcha ha ọya otu a ka ọ dị oge egwu ha ha niile ihe ọbụla bụ ihe siri ike na ndụ ha onye atụrụ ha mmiri nwụọ ozugbo kama ebe ọbụla ịnọ ikpecha ekpere si ya kpọọ Nnolu kaji anyere ya aka na ọya enyere ya aka ọ na-azọ ọya ka nwere ike ịgwa ndị mmadụ ụbọchị taa na ọya dị nwoke ọra na eze gbanụ mbọ na-eshi ebe ọ ga-adịrị ụnụ mma ụnụ atụgbolo na ife dị n'Ọkịja ụnụ nwere ife anyị nwere ihe niile Chukwu nyere anyị nke abụọkwa nke ndị Igbo dere ọ ya kpetara isi ya na ịzụ na ya adịgodo oye biko mmiri anụnwa onye ọbụla na-adị ya obi ya adị ọcha onye na-akpa isi adị ebe a onye nwere ike ịdị ebe a bụ onye obi ya dị ọcha ya na onye na-achụ ezigbo aja onye ọbụla na-eme ya ka megide mmadụ adị abịa na mmiri ya ọ bịacha na mmiri ole nwoke ma onye ọbụla bụ ezi obi na-enye Chineke na aka ọ dala ebe a site na mmiri a anya akwụ ya ọrịa ụdị otu ọbụla afọ ịgba anya n'elu ọrịa ka mmiri a na-arụ ọrịa adịkarị anya nye ya ihe mmiri a ise ọya dị nwoke kpatara nwaanyị mma ọ ka bụkwa mụ na ogbu eti akwụ enwe ebe ọnya agwa anyị ya bụkwa aka ji ọkụ ebe a All the on. Go. All the on.